ndị be anyị bịakwanụ nụrụ ka nwa onye polisi dị 10 years si wee were egbe wee gbagbuo papa ya wee gbakwa nwanne ya nwoke onye nke dị 6 years. Bịakwanụ na ife anụnwa na-eme n'Awka nke dị na Anambra steeti wee na-akọwa na ife anụnwa mere on Sunday bụ June 15, 2025 ebe 9:40 p.m. o wee bụrụ na afanya bụ onye inspetor bụkwanụ Amechi Okorie na nya bụ onye polisi nọkwanụ n'ọrụ na o nwere bankị nke dịkwanụ na Zik Avenue Okeke Street nke dị n'Awka Anambra steeti nọ na nya bụ bankị ka ọ nọrụ on Sunday na nwa ya nke bụkwanụ Vincent n'ọdụ 10 years na nwa ya nwoke onye nke bụ Emmanuel n'ọdịkwanụ 6 years na fa bịara ivisit papa fa bụkwanụ onye polisi ebe ọ nọkwanụ n'ọrụ on Sunday ahụ na onyanwa ka fa bịaziri papa fa bụkwanụ inspector bụ Amechi wee were egbe o ji wee nọrọ n'ọrụ wee bunye nwa ya onye nke dị 10 years a na-akpọkwanụ Vincent Diamond wee were egbe wee bi ya onye nke ahụ wee were egbe wee na-egwuzi egwu amamife papa ya na-eme mgbe o biri egbe na n'uche ya adịghọ na egbe o binyere nwa ya ka ọ na nwa ya na ọ na-ebunyebu ya egbe ebunye ka ọ gịnị ka ọ na-amụgosi ya ka esi agba egbe ka ọ nya bulu egbe ndị oshi bịa ka ọ gbaa afa maọbụ onwe ndị bịara izu ochi na bankị ka ọ chụba afa amakwamife bụ ebumnobi ya bụ nwoke o ji wee were egbe wee nye nwa ya nwoke dị 10 years. Onya ka nwatakịrị bu egbe wee na-egwu egwu bifo ịmara ife na-eme o wee tinye n'aka ebe a na-apị aka waha ịpịa ya aka mgbe apụọ a na-akọwa na mgbe egbe juru na nya bụ egbe papa ya bunyere ya nwekwa na ụdị akụkọ ahụ anụ n'obodo nke a bụ Naijiria. Biko nwatakịrị etizi aka ebe a na-agba egbe wee gbaa o wee bụ na ochedoro nna ya nya bụ egbe wee lachaa nwoke wee lachakwa nwoke wee lachakwa nwoke wee gbarụ nwoke mmadụ wee tọwọ nwanne ya nwoke bụ Emmanuel dị 6 years mgbe ọ tụrụ ya n'aka asị na ọ tụrụ ya ma n'azụ ma n'isi nke bụ na fa na-abụ tọwazina na ebe ahụ ndị mmadụ wee gbarụ wee bịa wee buru fa wee gbajebe na Amaoku Specialist Teaching Hospital nke dị n'Awka Anambra steeti n'ebe ahụ ka ebufa wee ruo ndị dọkịta n'ebe ahụ wee na-akọnfam na ya bụ inspector Amechi na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ na ọ nwụrụ bifo ya na-erute n'ụlọ ọgwụ na onye nke ka dịkwanụ ndụ bụkwanụ nwa ya na-akpọ Emmanuel dịkwanụ 6 years na onye nke ahụ bụkwanụ ife nọkịta nwa wee na-anara ọgwụgwọ nsọ mana ya bụ nwatakịrị na ahụ afọ họkwa ya na ọnọkwa n'ife mgbu na ọnọkwa unu mana onye agbara egbe na ụnụ ama ka ọ na-adụ nke bụ na agbagha otu gbaa ya ebụọ o wee bụrụ nwatakịrị dị 6 years ka a gbara ụdị egbe anụnwa. Chineke nna mekwarụnụ mmadụ ebere bikonu n'ọkwa ya ka onye isi ndị uwe ojii nke nọ na Anambra steeti a na-akpọ Tochukwu Ikenga pụtara on 16th of June 2025 wee nọrụ n'ife mwute wee na-ekwupụta maka ọnwụ onye otufa a na-akpọ Inspetor Amechi Okorie onye nke nwa ya dị 10 years ji egbe wee kwụsaa ya isi ebe nya bụ nwoke nọkwanụ n'ebe ọ na-arụ ọrụ na bankị nke dị na Zik Avenue by Okeke Street nke dị n'Awka Anambra steeti n'ọkwa ebe a ka nwa ya nwoke bụ Vincent dịkwanụ 10 years wee bụrụ nwa nwoke na ebe ahụ wee gbagbukwa anụ nna ya wee na-akọwa na nwa ya nwoke anụnwa bụkwanụ Vincent bụ nwa nke ịtọ onye polisi anụnwa mụtara n'ọnya ka o ji wee were egbe wee gbagbuo nna ya na nwanne ya nwoke onye nke dịkwanụ 8 years a na-akpọ Emmanuel n'ọkwa ụfọdụ sị na Emmanuel dị 8 years ụfọdụ sị na Emmanuel dịkwanụ 6 years amazịkwa m ahụ one nke ọdụ kama na onye nke gbagburu mmadụ gbagburu nna ya na onye nke a dịkwanụ 10 years a na-akpọ Vincent bụ na asị na ogene ka a ya akpọ nke a bikonu ọ na-abụ na nwatakịrị anụnwa gbagburu nna ya o ya eje nga n'ọkwa ife nsị ka njụa ndị polisi ya akpụrụ ya jedebe ebe a na-edebe ụmụazị gbagburu mmadụ ka ya hapụ ya ntu ọ bụfu nwa onye polisi aya asị na ọ maghị ụma wee gba nna ya egbe nna ya wee nwa ka ya asị na ọmụma wee gbagbu nna ya ọ na amụma ọ maghị n'ụma ọhụ nwa 10 years ọhụ nna ya biri egbe were egbe gbagbuo ya makwanụ m ebe a ya ebido kọba ụdị akụkọ akọba maka na afọ ọkwọm ebe ndị uwe ojii dere ebe a wee sio na ya bụ nwatakịrị na aka na-agbụgori otu aka maọbụ na ọ nọ na polis steshọn dị etu a maọbụ na-akpọjerie ebe ụmụazị na-analụ terapi ka amalụkwa n'ife kpata o ji gbagbu nna ya maọbụ na ka o si wee gbagbu nna ya na ya bụ ife nwere ike imetụ ya n'isi inyekwana ya obere shọkụ onwekwa ife ekwuru gbasara ya bụ nwatakịrị na ọ nọ ebe dị etu a maọbụkwana na ọ nọ ha ebe dị etu anụnwa onye abụrụ na nne ya bụ nwatakịrị abịagokwa anụ kpọrọ nwa ya oluzie ọ na-asị ya gịnị na o were ga egbe gbagbuo nna ya makwanụ m ebe a ya ebido wee kọba na ụdị akụkọ nke a bikonu ọ na-abụ ọ bụrụ na onye ọzọ ji egbe gbagbu nna ya kịta anụnwa polisi ya akpụrụ ya bụ nwatakịrị dị 10 years nya azụminna na onye nche abụghị onye polisi maọbụ onye ọzọ debere egbe n'ụlọ nye nwa ya ọ na-egwu egwu nwa ya ewere egbe ahụ wee gbagbuo nna ya polisi ya akpụrụ ya bụ nwatakịrị
ka ya sị na ọ maghị ụma, ka ya sị na nna ya nyere ya egbe, o were egbe nna ya nyere ya wee gbagbuo ya, hapụzie ndị ochie ya gbagbuo nna ya. Anụnụbekwanụ m ụdị akụkọ na dimkpa isi dị mma papa mmadụ ya, mana mgbọdụ na egbe na mgbọ juru na ya, ju ya kpamkpam. O wee were ya wee nye nwatakịrị dị 10 years ka o wee na-egwu egwu. Ọ bụzi na nwatakịrị ahụ ji gbagbuo onye ọzọ na-agazikwanụ n'iro, ese gịnị? Ma ọ bụ na ọ gbagburu onwe ya, nna ya ya eje nga, o werugoro ya gbagbuo nna ya, onyezi ya eje nga kịta anụnwa. Chineke mekwa ebere ka nwanne ya nwoke onye nke dị 6 years ya na-akpọ Emmanuel ka ọ dụhụkwa na anya bụ ife, ka ọ ghara inwe ife merie, ma ọ bụ emechaa kịta ka a ghara isi na ụbụrụ ya ezu ma ọ na isi na ọ na-enwezi sọkọsọkọ, ma ọ bụ na ọ ha agazi ije, ma ọ bụ na ife a merie ntu a ma o meghe ntu ọzọ. Chukwu mekwa nne ebere ka ọ ghara inwekwa ife mere ya bụ nwatakịrị, ka ọ kọ ghara ịkọ ya, agụpụtacha ya mgbọ, ọ narụcha tritmenti ka ọ natabakwa, maka ama akwụkwọ nke a ya esi wee na-anụ na onye a dewere nwanne ya nwoke na ụdịka ọnọdụ a, nna ya bụrụ onye nwụrụ anwụ, o tozie ewere ya na-ama atụ, were ya na-akọ ọtụtụ ife. Nye bụ ife adịrọkwa mma, ọ bụrụkwa na ịbụ onye nna ma ọ bụ onye nne, n'ihi na ewere ife na-egbu mmadụ ma ọ bụ ife ya aba akpa aka o gbuo mmadụ wee na-enye nwatakịrị erubeghị ife eji nwatakịrị eme. Nwatakịrị amaghị na ya bụ ife na-egbu mmadụ ma ọ bụ ọkpa aka ebe a na ife a nwere ike igbu mmadụ. Welụkwa nke a wee mụrụ akọ na-ekwe ka nwoke a si wee were egbe nye nwa ya dị 10 years ka o wee na-egwu egwu. Kemgbe si egbe bụrụkwara ụtọ isi ụmụ ajiji egwu egwu, o wee were egbe gbagbuo nna ya. Ọ bụrụ na ọ ma gbajie nna ya ọkpa ma ọ gbajie ya aka, at least ọ yachaa ya duhie echi niile ntị anụ ya ife, andị ọ ya bụta ka o nyebere nwa ya egbe anụnwa ka o wee na-egwu egwu. Onye goni ya nke anụ o were eduna ya obodo afụdewe ka mkpụrụ obi ka o zuru ike na ndokwa. Makwanụ m ụdị akụkọ dị ife nke